isi n'ịbata onye isi n'ịbata onye na-asị manị ya dube enyi chere enyi ọ dịka nsị na-akpata m enyi na-asị manị ya dube enyi chere enyi ọ dịka nsị na-akpata m enyi ọ bụ enyi ga-abụ isi oche ọ bụ enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị na ọnyịnya dube enyi chebe enyi ọ dịka sị na-akpata m enyi na-asị na ọnyịnya dube enyi chebe enyi ọ dịka sị na-akpata m enyi ọ bụ enyi ga-abụ isi oche ọ bụ enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ ogbogbo enyi na-aga na isoghị n'azụ ogbogbo kaba kparịsịsị ya bụ nkata ndị na-enyi mbere na ba wee je ka agwa eze sani mbọsị ya ga-atụ okwu ada ya eze wee si anụ ibe adị apụ ọsị anyị ga-ekwusikwa na ike nke rapụ ya abịazịa ife ya fụ ka chi mbọsị ya rụziela ndị wejekwuru enyi tupu oche na-abịa enyi chi agbagolitasi igo anwụ ekesibe kibie enwere ihe anyị ji agba egwu enwere ihe anyị ji eme mgbe ọbụla anyị ga-eme ihe ya kpọọ ya egwu enwere ihe anyị ji agba egwu a na-ana achọ ọdịdị na agba ndị mmụọ chere nke egwu akpọcha aka ibido okwu mbesi agba nkịtị na ma ga-ejesi ike enwesi ya ngwa ya bụrụ ka banyere ejebe otegoli eli ụtụtụ ka isi abụọ jikparịta chụchasị ya na-echi ka ọ bịa mbesi ana ọ bụrụ n'ike nna meze akpata m enyi nna meze akpata m enyi ụmụ ibe ekene m unu ndị ndozi ọdịnala Igbo nwanne unu nwoke nọ nso ekene unu nọ anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo anyị abịago bụ na anyị abịago n'Ọgọst nke a na-abịa abịa anyị na-emepe ndozi ọdịnala Cultural Heritage Center n'ala Igbo a ga-epost the picture the house here on Facebook ka onye ọbụla fụrụ maka ndị na-ekwu okwu ihere ga-eme ha n'ọgba ndozi ọdịnala Cultural Heritage Center n'ala Igbo anyị na-emepe ya anyị ga-ekene godo elu kene ana kene ndị mbụ kene ndị ọkpụ na ndị egede kene eke kene orie ka na afọ kene na nkwọ anyị si udo dịrị n'ụwa ndị Igbo bụrụkwa ndị bụ ndị ndozi ọdịnala ụmụ ibe ihe anyị ji ekwu ihe anyị na-ekwu bụ ka ịma na ọkụkọ na-eti mkpu ka egbe hapụrụ ya nwa ya mana mkpu ahụ ọ na-eti bụ ka ụwa n'ụnụ ya maka na ọ ma na egbe ejeka ịhapụ nwa ahụ ndozi ọdịnala ihe anyị na-eme bụ ka echi gbara anyị osi aka echi ga-agbara anyị aka mbe maka na ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe country can never ever make you better country will never make you better only thing will make you better is doctrine the only thing nwere ike ime gị a human being on earth is doctrine not a country that is why ihe na-eme unu ji eme unu maka otu ha eme that is why iji ata afụfụ because why you fail to understand that not doctrine bụ everything mana ndozi ọdịnala abịago n'ụlọ anyị anụnwa anyị na-elu ụlọ akwụkwọ ga-adị ya for cultural education to cultivate the mind anyị ewerego di Chineke condense ya into omeji na achara practical step for mind development for the kids ụmụazị catch them young
nweta ha mgbe ahụ ụbụrụ ha na-arụ ọrụ. The program is already, ọ ga-ebidokwe na otu ahụ esi agụ ya n'ọnwa, because ndị mmadụ anaghị anụ Igbo. Mbụ abụghị ofu, mbụ wee bụọ. Mbụ is not one, mbụ is two. Mbụ ndị Igbo anaghị anụ. Mbụ bụ one, isi mbụ, ọ bụghị isi mbụ. Mbụ bụ abụọ. Eject, separation is two. Then mbu with you which is the womb. You symbolizes womb. You, not u, not o. Mbu with you atụpọrọ ihe n'okpuru ya is separation is two. So ndị mmadụ na confuse mbu na mbụ. No. So once ị nụrụ mbụ is abụọ, ịbụ asụ, ejection, separation. That is two, abụọ, mbụ bụ asụ, arụ. Then mbụ ị na-ebu ihe n'isi. Anyị ga-ebido na ọnwa mbụ aha, ọ bụrụkwa nke mbụ nke aha bụ ọnwa ofufe. The educational system begins in that place, because ụnụ amụrụ na ihe ahụ education ka ọ school, ọ wee course bụ datin ị na-afụ asị Igbo kalenda. Our educational system ka ọ na-afụ ihe ahụ. So otu a ka anyị ga-esi ebido ya wee mee ụmụazị anyị educate so that ka ha too pụọ ndụ from beginning, then ka anyị nwee ike fuse the mind to that achara ahụ ka ụmụazị ya pụrụ anyị. Because Chineke unu na-ekwu, unu aghọta ha na Chineke wo chi and eke, psycho and dynamic. One ụfọ nke na-echi nke na-emove the force which is psycho, then eke na-emode mode. Oya wo meji and achara. Ome is the beginning. Because that's open ome. Ihe pụrụ ome. So that's why ndị mmadụ sometimes anaghị ama like ịtụpụrụ ha ọnụ. Anaghị eme omenala eme. Because omenala is sound beginning. Omenala. Ipugo omenala. So ị gaghị eme ipu omenala. It make no sense. It's a doctrine. Ọ nsọ ala. Ị ga-eme nsọ ala. Yes, of course, because to practice that in the n'ime omenala. Oya bụ nsọ ala. But misunderstanding and everything ekporoga isi gasa. Ndozi ọdịnala bịara ebe a ka eme udo the mind of the people. Ihe olu na-eche bụ nonsense. That is nothing like that. Ị naghị eri anụ ọkụ, ị naghị eri ewu. So ị na-efe ị na-ata ahụfụ. Gịnị kedu ihe what is the meaning of ahụfụ? Ime ihe a na-akpọ datin. Ọ ihe ndị Bible na-akpọ Philistine. Because once you base on this external illusion, nwanne ị ga-atagide ahụfụ n'ụwa. That is igbere eze kpee ekwere. Because you don't understand. You got ihe a na-akọ. Afọ ị na-ata because you don't understand. Ọ bụrụ na ị ghọtara ihe a na-akọ, ị mara na enwe ihe flesh is meant to suffer. Ihe ọ bụ ngwa bụ how do you make sure that na this you are separated with this flesh and balance it. You separate onwe gị, then you reunite. First separate and reunite, then you become in control of the body, not the body in control of you. But for the moment ihe na-afụ bụ na the body na-elid gị. Like some people na-asị nwanne a ga-enweta freedom. Na-asị ya nwanne, inweta freedom or change anything from your brain? Aghọtaghị m ebe ndị a wee bịa ụwa. What does freedom have to do with you being a nice guy, have thinking faculty? What does this thing have into? I don't understand. Okwu a ka ebine ga-eji ọjọọ ma ahịa. Ọ bụ okwu a ka ebine ga-eji eje ọma ahịa. Ebile okwu adịghị mma, nwanne iburu eje ime ahịa enweghị na-ego ya. Ọ ya ka ndị Igbo na-atụ n'elu. Ọ bụ okwu a ka ebile ga-eji eje ọma ahịa. Ọ bụrụ okwu a ruo ebe ahụ, nobody will talk to the person. O nwere onye ga-ego ya. Ịghọtago? So the best thing for us is ndozi ọdịnala. Ebe ọ bụ na ọ dị omega anyị n'inyo, o mere anyị n'inyo, of course, o mere anyị n'inyo. But ụmụazị anyị ọ gaghị emezi ha n'inyo. Ihe mere anyị agaghị eme ụmụazị anyị. Ndị ndozi ọdịnala ewere go the portion. It will not happen again, never again. But ọwụ ngụnwa is your own problem. Ọ gbasaghị anyị. You don't consign us. Ndị ndozi ọdịnala n'onwe ete igo. All the whole
na ala Igbo aha ụmụazị dị na-aga akwụkwọ we go and visit them one after the other in schools so that they will have after class. They will have after schools, maybe on Saturdays, maybe on Friday, maybe on Thursday, when they are free. Let them come. I ga-enye ha everything ọ bụla ha chọrọ we give them. Make sure na these children are educated to bring a new tomorrow. That is the only thing that can change your life and your land, nothing more. Not even guns, not even bullets. Only this thing will change your land, nothing more, nothing else. Nothing more, nothing else. Anything apart from this thing is nonsense and waste of time. Get out from here. Anything apart from educating your children in a way for them to behave and be a better human being, science and technology, intuitive knowledge, wisdom, anything apart from this is ebe asụsụ pụọ because ịmara ihe na-akọ. Si ebe asụsụ pụọ ịmara ihe na-akọ, you are just providing, creating another monsters for yourself tomorrow. Ihe na-create monsters for tomorrow because kedu uru ha ga-aba onye nwere ihe ọma enwere uru ọbara. Danger is any indisciplined human being is danger for himself. Even onye dị danger for himself, imagine other people. If you are danger for yourself because you are indisciplined, ịmara aka nna ịmara aka ebe, then you are a danger to yourself and others. That is why our ancestors ji wee mee this thing ha mee. Ha they know because human being is a beast unless you educate the human being. If you don't educate the human being, forget. Unu fro a picture ndị abụrụ ndị asị ha bụ ndị amịa mgbe ha si pụta ụwa were ụmụaka nwaanyị mmadụ kụ nwa n'aka gbagbuo ya ọkwa ndị ojii ka ha bụ ọ bụ ndị ọcha ndị ahụ gbara egbe ahụ ọ na-acha ọcha ka ihe fili ijiwa iti fili na in your society they are not like that. Kedu ihe mere gị ji wee fili na in Nigeria na Nigeria anyị nọ ndị a na-agba ụmụaka na-ebugharị flag Biafra egbe ọ na ha even nke eme na Biafra war can worse than this. Nke eme na Biafra war the worse than that if na that picture. Ịma na akpọtara ụmụazị nọ ebe ahụ agba dị egbe. This is a program. Ihe ụmụazị ihe eji okpọta ụmụazị ahụ ka afọ ya wụ so that they will kill the spirit forever and ever. So that echi mmadụ kwute okwu that nonsense ha agbafusie. Them purposely did it. Yeah, just a game playing. Ya ka ji kpọta ụmụazị ahụ ka abịa watch ya the thing so that the thing will remain in their mind forever and ever. But ndị nkịtị ha na-aghọta ihe a na-akọ na. So that is the game. My sister Paula, we just try to educate our people. And if you want to educate somebody, you can speak the language they understand. We put English sometimes, but normally it's about emotion. We have to speak the language they understand. So sorry, we can add English, but it's an Igbo program, but we add English. Maybe if you have any question you can ask, but all Igbo ka anyị na-asị nwanne m nwaanyị wee were gị. So ihe na-achọ ịbụ ụnụ bụ na ndozi ọdịnala ọbịago na ọbịago, and ana m post to our heritage center na Facebook onye ọbụla afụ ya, and anyị na-aga na skuulu niile nọ n'ala Igbo to recruit children from 7 years just once in a week, Saturdays. Mma ha na-eso ha abịa soro ha bịaba, let them bring them ka akọwara ha from ọnwa izizi ọnwa ofufe kedu ihe ọ bụ inside their brain, because ụbụrụ anụ nwe ifuru ubi. Garden is garden, this is garden. Ọ ya ka ndị Igbo ji wee nwe ya na-akpọ mbụbọ na ya dị mbụbọ. Ndị Igbo nwere mbụbọ, o nwere ihe na-akpọ mbụbọ, ama m ndị ma ihe ọgwụ n'ime ya dị ha na nwere ugbo obere ugbo ubi obere ubi ebe ha na-akpọ mbụbọ. That is concept because of the brain, because all the brain is the garden. That's why ndị ụka ji wee sị gị na snake is in the garden. This is here ebe a ka ọ dị. So if we forget to educate our children, unu just misplace here because ihe a na-akpọ ohu na-akpọchere mmadụ ka ọ gbaa ohu. Ihe a concept but we abuse it because lack of understanding. anyị eme ya abuse. Everything we abuse. We talk about also the physical force, we abuse. Talk about umeala, the strength, we abuse. Everything we abuse. Common sense is not common. So here I chọrọ now ụmụazị ya ha pere mpe
we begin to teach them from child that look so that they know the consequence of evil. So once they do evil, they know the consequence, because na ndị be anyị amara consequence of evil. Our people aghọta ihe a na-akọ, they don't even know the consequence of evil. They don't know everything ọbụla mee ha n'ụwa ahụ. Chukwu akpọ ha ọkụ, Chukwu akpọ ha asị. Chefuzie na nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Ndị Igbo gwara gị agwa. Nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. So you must, thou shall pay. Anything you buy, you pay. If you gaa n'ime ahịa, ị na-anaghị for free. If you go to market, you can never take anything for free. You have to go and buy and pay. So that is life for you. The same thing applicable to life. Akọ, uche, echiche. Iche buteziri, i were eme turnover. That is ego anyị from ndị mmadụ na-ebugharị. Mana ndị mmadụ na-achọ ego without akọ na uche na echiche. Akọ na uche na echiche ahụkwa the same thing a na-agwụ na about Cain, Abel, Adam, Eve. Adam bụ the akọ from the garden, which is the brain. Uche, Eve, because uche na-abịa kpata nkụ ahụhụ nye akọ. Akọ eri weta apụ, uche weta apụrụ onye akọ akọta. Akọ ọmụkwana ihe a na-akọ. Ọka ifu ya akọ amaghị ihe a na-akọ, ọmụkwana ihe a na-akọ. Ọmara ihe a na-akọ na because akọ, ọmara ihe ọ na-akọ. Ọ dị plain. Then echiche wụzi osu na ume or Cain and Abel. Ya wụzi echiche ahụ. Because one must die for one to live. And once you believe in physical self, then inner self will die. That is igbu onye inner self na, and igbu ha anya achụpụgo gị na paradise, because the only way for you to ascend is through inner knowledge, not outside. So that inner knowledge you lose go you now wonder, you lose a wonder. Yeah, bụ ihe ndị Igbo ma bụ ama. We know it before. Opera about the book somebody wrote and were picture nwa bekee tinye dị ya n'akọgheri. We know these things. Ọ bụ na Igbo ka a na-ekwu. So ụmụaka anyị ga-apụ ndụ. Ihe nna m no promise. Ọ bụrụ a threat is a promise that na omeji na achara anụ nwa na-apụta. Anyị ga na-abịa ka bulletin. Otu esi agụ bulletin nụnụ ka every Saturday we will go chapters. Anyị gụsịa the chapter. Anyị eme narrate. Anyị gụsịa the chapter bịa na ma iwe ojii ma ịwaji ihe niile abụ si concept that human being need to live to grow. I live si I grow, I tofe. If not, ị na-agbagharị kpụrụkpụrụ n'ụwa. Ịgbara ji ịgbara nata, ị na-atakwu nke ba ahụ. Because the flesh make no sense. Flesh is nothing, only desire. Very hot, nothing more, nothing else. Flesh is nothing but desire, nothing more, nothing else. So ọwụ na inwe akọ nke ime mmụọ, nwee uche nke ime mmụọ, nwee echiche nke ime mmụọ, then you will rule the outside world. All those things, if you feel important, they will not be important again to you. Nothing is important apart from your soul. Nothing else is important apart from your soul, which you lost. You don't have no soul. You got a soul. Because you live external, that means you don't have soul. There is no continuity, there is no connection between you and you. You only see in television, in Facebook, you don't see what is inside you. You don't know what is inside you. That's why you are dibia. Ịchọghọ dibia nke ịchọ eze nwaanyị ise eze nwenu ịchọ nka, because you lost. You are lost. You are ifuru, you are a wanderer. You are looking for your home. A prodigal son. You are looking for a way. Because you have no way. If you have a way, you can look for a way. Onye muzo n'ebe na-ejo na-achọ ụzọ. Ị gaa na nke dibia, gaa na nke eze nwaanyị, gaa na nke eze nwenu. That means you lost. If ụzọ, you are looking for a way. Onye ma ebe ọ na-eje anaghị achọ ụzọ. Onye na-enweghị ihe obu enwe ihe ọ na-akwafu. So that is the problem. Anytime you found yourself going all those places, if you go, you are lost. Because ihe a ga na-emewo a na-akụnye gị mkpụrụ mebiri emebi n'isi kụnyegide gị until you become a madman. A ga-erigide gị white until ike agwụ gị, ịdị frustrated. But agwa gị sị gị gaa ụzọ a, si ụzọ a, na-ekwu ụzọ a, si ụzọ a, isi ụzọ a gaa nobody. This thing have nothing to do with the physical freedom.
You only when you have inside freedom then you can be able to confront any human being on earth. If not, ị gaghị eme. If you are not strong inside, you know who you self, you know who you are, know what you want to do and how to do them, when to do them, you are nobody, because somebody here. Unless you know inside, then you can know the mission you are. You can never work with everybody. It's impossible. You can never work with everybody. No, it does not work that way. Because some people, human beings, are lower than ụmụ anụmanụ ka anyị mara ihe. Ifu ga akpakwuru nnụnụ, akwụ nnụnụ, je go and watch akwụ nnụnụ. Ị ga-arụ nwa akwụ nnụnụ, ị ga-akpanwe. Anyị chena nnụnụ amaghị ihe. Enwere ụmụ anụmanụ ifuru bụ egbe before. Have you ever seen an animal with gun? Have you ever? Animal only defend themselves with natural law. That is nature gave them, then use it to fight. Your own lazy man, you go and find gun, find knife, everything you have apart from your physical strength God gave you. Ụmụ anụmanụ na-ega defend ebile na-anọgide ọgụ chiechie, nkịta na-anụ ọgụ, lion na-anụ ọgụ, onye tigbu ibe ya oje na ịchọghọ ọgụ, ịchọ mma, ịchọghọ mma, ịchọ egbe, nonsense. That is all human being. Human being, the worst species on earth exists is human being. Lazy people. Man, if you got a man ebe na ye nni, have you ever seen an animal asking for food? Una afuga animal ebe na ye nni before. Mba. Man, ị ga-afụ human being bụ efere na ye nni. Ị ga-afụ human being bụ efere na ye ego. You got animal ebe na ye ego before. No. Agụgụ anụmanụ ọkụ maka ọ ga-esi enweta nri rie. Agụgụ human being o buru efere pụọ jọwa ego. Ihe anyị fụrụ n'ụwa. This is what we see. This is what we live today. A na-agwa ndị be something na ndozi ọdịnala bịara bụ na ọ bịara nwanne ọ bụrụ na orughoro gị tie ebe a just get out. Orughoro gị get out. Orughoro gị pụọ. Nwere ihe anyị ji ga-eme get away from here. Ihe anyị chọrọ bụ those people si na nwa ha their children will not suffer what they suffer. 1 minute ka m ya gwa. Ụmụ ibe asịkwa m na ọ ga-adịrị ụnụ na mma na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, na anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru, na anyị nwawo ndị asị agụnyere ọkụ n'aka, agụnyere anyị ọkụ n'aka, ndị ọkụ ahụ agaghị anyụ. Ọkụ enweghị ike ịnyụkwa ọzọ. Ọkụ a bụ na ọ gbalitego egboro, ọ gbalitego ya nọ ebe a ka anyị ga-agwa ndị mmadụ na ndị Igbo ma ihe. Anyị anaghị agụ maka ndị amara. We don't count on them. Ndị amara ihe we don't count on them because it's your responsibility. Ọ bụ ihe a gwara anyị nwawo ndị Igbo sị na we have to take everybody along. Ma ndị iberibe o, ma anụmanụ o, ma ndị ma ihe, we carry everybody along. So that's why mmadụ bịa na-eme ihe adịghị mma, asị apụta n'ụzọ, si n'ụzọ pụọ, moto na-aga, ịnọchiere tren ụzọ kwatuo gị. Moto is moving, train is moving, tie ebe a nọdụ anya n'akụkụ ka tren na-aga, gaa n'akụkụ ka tren gafere. Simple as ABCD. Ọwụ na oruoro gị ịmanyezie n'azụ, oruoro gị manyezie n'azụ tren, rigoro na tren bịawazie pọtụ n'ụzọ godepụta ka ndị mmadụ gafee. Because a na-ekwu ihe ndị mmadụ anaghị aghọta ihe a na-ekwu. Ihe abụrụ about physical fight or something like that. O nwere onye nwere egbe karịa. Everybody who ji ego ga-agote nwa egbe. Onye ọbụla nwere ego ga-agote nwa egbe. If madman get into power, ogoro egbe everywhere. So it's not about gun, or about gun. Everybody can. America nwere free gun. America nwere right to buy guns and bullets. Come on.
na Amerịka ofu onye nwere ike igocha egbe 20. ndị na-achị nnama ji egbe akpagharị, ndị na-achị nnama ji egbe akpagharị. So ọ bụrụ about egbe, ebe ahụ unu na-eje ụzọ adịrị ya. It's not about gun, ọ bụrụ about egbe. Ebe egbe one ka ị egotenwu, ha egbe one ka egbe one ka ị egotenwu. Ị na-arụ egbe nke ị na-arụ, egbe nke mkpọ na ị na-arụ. Unu jekwaba ndị Russia ọgaranya, ba nwa bekee ọgaranya, ha na-arụ egbe. Mana nsị gị, dress your children with a nice clothes so that they will be nice guy. I dress the brain of the children. Onwe ihe a na-ekwu otekweghị n'aka. O nwere ike ị na-afụ ya na 1 million years ka eme kịta I am tired na nwanne, let's do this thing now. Since how many years ka anyị megoro this thing now? 1967. Now 50 years aga now. Ị ga-anọkwa here now 100 years aga now. There is nothing like now. Ịda na ibidoro kịta walk over way to your future, because mgbe eji tetara ụtụtụ ya, nothing like now. Bido kịta ka ọ n'ọwụ mkpụrụ onye kọrọ n'ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri. Jiri kịta oge dị chọwa ewu ojii. So ụmụazị anyị ahụ anyị ga-evisit ha one after the other na school ha. Anyị na ha akpara ya nkata, anyị wee kọwara ha, gbakwa ha na onye ka m ji agwa ndị mmadụ, biko ọ bụrụ na amaghị ihe unu ga-eme maka ọdịnala Igbo, unu apụtanụ n'ụzọ, unu emepechizina mmadụ ihu, unu awụghịzinara aja na garị, unu emebizina bizines mmadụ. Ọ dị ka mmadụ ije na chọpụ mmadụ were aja ga isi ya na garị ya. Mgbe anyị mebere ihe ọdịnala anyị nwere plan before we start it. Ndị enweghị plan apụtazie dọrọ dịtị na-agasasị. There was a written documents, direction where to go. But ịma ndị isi ojii na mgbe ọbụla ihe onye isi ojii igwe na ị na-ere wine, ọfụ ha na wine na-aga ahịa, anyị na-erebe wine. All of them ebido rebe wine, everybody bido rebe wine. Ha onye a na-ere wine a na-asef isi ya ka wine si acha ọmahọ, ka ihe eji eme wine ọmahọ. Gịnị ka ọ na-ere wine ka ọ nweta ego? Just m ready wine ka anye m ego. I want money, give me money. Ọ ka na-achọgodo ewu nwanne, ị ka na-achọ ebe isi bịa, nsogbu adịghị. Na ndozi ọdịnala na iwu ala, ị ga-afụ ya na nta na akara, ị ga-afụ ya, ị ga-ayụ isi where Igbo came from. That word Igbo and everything, how everything begin. Agwa m na ihe anyị na-emebe ihe mmụọ, anyị agwa anyị dọrọ ka ụnụ, because you live a life. Ihe anyị bịara, we reincarnate, we are resurrection, we resurrect for this fight, we resurrect to it. So ọ bụ resurrection ka anyị bụ ihe anyị na-eme na. Then if you come for resurrection, ị marazie na otu ahụ isi ewere your radio, itunuo radio inweta 108.1, itunuo 108.2, any frequency radio juru eju, channel ka nkụ na radio. So ọ bụrụ na ị bụ resurrection, then mmadụ agaghị abụghị ebe Igbo si wee bịa ụwa, because all these things ị na-afụcha name, they are all concept. If you decode the concept, then ị mara ihe Igbo pụtara. Ọ bụrụ ebe a si wee pụta ụwa, no, is a doctrine. All the whole names, everything about life, ebe ọbụla, anywhere, any country, all of them are based on concept. There is nothing like a country, because nwanne amụrụ gị, you were born, then onye amụrụ amụ n'afọ, you were once a sperm, then how do you have a country? I don't understand. You were born like a liquid, imi or sperm ka imi of all of a sudden they claim a land of who? How do you have this land? So if you understand the concept, then you will add yourself into the land you are talking about. But when you got here, then you will be expelled. So mgbe nke aha ruo, because ihe niile na-eru eru, ọ bụrụ ihe a ga-aja ọsụ kụwara ndị mmadụ na akụ oyibo nsogbe n'iro, ndị mmadụ eburukwe je tawa ụmụnne ha white. Ọ bụ ihe a ga-etichi in a lesson na our heritage center. A ga-akụziri ụmụazị anyị nekwe ihe dị ona, nekwe ihe a na-eme bedde, nekwe ihe eji eme. Anyị ga-eme ya introduce na be anyị, but in a different form. Bedde anyị ga-awụ general bedde, ọkwa ha nke ụnụ na-aṅụ champagne na nonsense. Otu esi eme a na-eri ji, a na-eme ife ji ọkụ every year. Bedde everybody, all bedde, everybody's bedde wu ife ji ọkụ ahụ.
you got to go. So I ga make sure onye ọbụla ndị ọdịnala merie that the same thing and ọ ga-eme that the same ritual ha na-eme that ihe aha ndị ọdịnala gwa ha mee that day ha ga-eme because so that thing bụ their birthday. Onye ka a transform to individual so that ka nwa bekee nwee ike na-ere ahịa. Ọ bụ ihe a dịsi iri ji a na-eri ife ji ọkụ iri ji a na onye bụ birthday nwa bekee na-eme. You got to, but just because of commercial purposes ha mezie disintegrate into individual so that ka nwee ike ị na-enweta ego wee na-egote gift na-eme all those things. But anyway nke anyị rukwe mgbe ahụ anyị ga-emekwa ị na-ewe oge si efefekwa anyị. So ụmụ ibe, there is a discipline in life. Life is discipline already. That's why you see chijie ofo mmiri during mmiri ezo oge anwụ anwụcha oge chijie ojie. You must apply the same thing. About why do you feel that na somebody treat you bad? I don't understand. Yeah, passion and emotion nonsense. Ke ihe ji feel na somebody treat you bad? Why? Why do you feel so? Na nwanne mmadụ kpasuo gị iwe, walk away from there. Mmadụ kpasuo gị iwe, you walk away from there. That thing goes, but you are not capable of walking away from that place because the emotion cannot let you. You must go and fight back. Then from that place the problem will happen. As he who fight and run away live to fight another day. Simple as ABCD. Ihe need bụ ọsọ relay. Ịgba ana dị ọsọ fail o. Were tie the relay nyezie nwa gị. Let us see. Otu na onye nne ya dunyere ochi na-eji ụkwụ agbawa ụzọ. Werezie relay pass ya nwa gị, let us see what will happen. But nke anyị ga-anọgide dị ọgụ nwa ga-bidokwa ebe ị kwụsịrị. Ị ga-anọgide dị ọgụ nwa ga-ebido nwa gị adị mma polisi adị mma kọtụma nke nwa adị mma polisi adị mma kọtụma. Then ka ezigbo what is the need of fighting without anything at the end of the day? Onye nkịtị nwa ya onye nkịtị. Why don't you just pause and make your child more healthier, more strong, more information so that they will take the fight on? But ị chọrọ ka iritecha ihe n'ụwa na-elele. Ị chọrọ ka irie ụwa na-elele. Mba nwa ga no mmadụ mụsịa nwa kpọpụ nwa ya ka nwa ya mere business. Na look at hi this oji atọ ma anyị tọrọ atọ. Ke ka mmadụ ga-esi eji nwa ya enwe hope. Oye aghọta ha ndị I don't understand. Inye ha mmụ na ego ọsọ na enwere ike ndị village aka ọ na-aga ọgwụ ka ichefuo ndị bụ na inye ha ego iweteghị ego ise ndị hiri ego ịrụghị ụlọ igoghịrị moto ihe ọ ga-asị gị na ego o ji wee zụọ gị nara n'iyi. Ihe ọ ga-agwa gị na ego o ji wee zụọ gị nara ijikwa ego o ji wee zụọ gị nwere ike because o nyere gị nri mgbe ọkwa nyanwa ji aka ya mụọ gị o jekwe ma nsọmjekwa na nke dibịa ebe a na-achọ nwa sọnje na nke fada sọrọ na nje ụka white nsọ na nje na sabat sọmjere everywhere ka achọta nwa achọwazie dị nwa chọta ọsịzie na ngwa ga-ebuzie na ngwa ga-agboziri ya mkpa ya n'ụwa iwetagheze ọsị ga-emeka ego nyere nna ya moto rụọ ọrụ ya ụlọ na ihere na-emezikwa ya na ihere na-emezikwa ya na ọgwụkwọ obodo oyibo nke ijere ka ndị ọzọ jere ọgwụkwọ obodo nke ibiri ije ka Ifeanyị jere ọgwụkwọ obodo oyibo nke ijere ka Okonkwo jere. Ọ ga-emegide gị jee tinye aka n'ofu ihe ọjọọ ma na akụkọ mgbe ahụ sị na ndị village akọ na ya ọgwụ ọma ha nọ because of you because of them ka iji wee baa na nsogbu because ị chọrọ ka imepụ ihere n'anya because ọ na-atụ akpịrị ọ na-atụrụ gị akpịrị na ihere na-emezikwa ya. Ị chọrọ ka ihere mee ndị bụ ụnụ ịghọtago ị chọrọ ka ihere mee ha ị chọrọ ka imepụ ihere n'anya at the end of the day the consequence wuruzie na elu aka na elu aka ịgbara aka lọ gbara aka nwaanyị at the end of the day ịgbara aka lọ gbara aka nwaanyị maka gịnị the same thing a na-ekwu okwu ya rapụgo ihe ndị atọrọ eto na enweghị ihe anyị ọnwụ na anyị mebe ihe anyị na-eme ndozi ọdịnala anyị pụọ ndụ anyị achọ residence rụọrọ these people ịghọtago ndị agadi ọbụla rughara 60-70 years let them go there and live we feed them ịghọtago nwee ike iwepụtanwu site for agriculture we feed them let them eat ndị abago na akụkọ because ọnwụ na-enweghị 20% of these people nwere ike properly give Igbo history na nwanne ka ezikwen
20% of them cannot give proper history. I don't say about ya bụrụ eziokwu, I don't care ma eziokwu ma asị, but ka o make sense. Ka o make sense. I don't want, because there is nothing like truth. All those things a na-eme bụ just all concept. If you understand them, then you can put them in a way ọ ga-esi abanye ọfụma, then you grow a child. That is what you call history. That's why history na-afụ na nke nwa bekee na-ede. When did this happen? Kedu mgbe ihe a mere? Enweghị nke ịma mgbe o mere, a na-akọrọ gị akụkọ, you na believe. Just because they know nke ọ bụla ha ga-use to destroy your mind, then do it. Nke ọ bụla ha ga-need to buy. How can Jesus Christ exist in Israel? Ndị mmadụ believe onye unu anaghị afụ na the na-agụrụ bụ eziokwu. How can a ga-eji asị gị na 2000 years ago 2000 years ọ na-agụ dịkwa agwụ 2000 years ago 2000 years ago 2000 years ago ọ na-agụ dịkwa agwụ. Since nji wepụta war 2000 aka na achọkwe ka nka 2000 ụmụ anyị ga-etokwe 2000 years ka ọ bịara n'ụwa. Unu afọ unu ya code number ahụ 2000 ahụ code number BC. Why BC? Why o ji wee wuru BC? So you see, onye gwa ihe a na-ekwu, ihe ọ bụla a chọrọ eti na news, eti na paper, give you believe. You got to go. So onye gwa the thing about just whether or happen or not happen. Ihe ma did this thing benefit me as a human being or benefit my garden? No, then don't believe it. If that thing does not make any behave in your brain, don't believe it. Whether more true or false, don't believe it. Because either you open again destroy your growth, mind growth. Don't believe it. Make force to create. How they use emotional side always to come so that you can believe it. Nanne, you guys see what is the benefit of my mind? So you want to destroy my mind? You don't believe it. Because all target of destruction, then why do you believe it? Why you believe? You got meaning. Even this thing make you angry, make your days will spoil, then why believe in it? Why accepting something that will destroy your mind? Now what am I there about? Something him and all get destroy your mind, then why believe in it? And you take it and swallow it, then you become angry. And the man brain na brain concentrated on something, he distract. Like sometimes get a mmadụ nwere ike ị na-ekwu okwu ọ na-agha okwu n'ọnụ jụọ gị ajụjụ ichefu ihe ahụ ị na-ekwu ichebe na ha ikezi ya na-eche ichefu onye odoga ya na brain ọ na-concentrate ọtọrọ mechanism ọ na-eme concentrate. So all na your mind begin to develop now, ị ga-concentrate on that development so that ọ gaghị distract. All need distract with those because how my hand, that's why they flash you with those distraction information so danger na adịghị mma. Then purposely do it. How my hand eme you got to go na anya nwe ihe na-eme ha eme ofu invent ha eme ofu ihe nwere ka dọkata ụta anọkata ụta ya bịa na Igbo gbusie mmadụ. You got to go all those things so just to keep this anger going. Ana eme ya because unu aghọtaghị the game. Ọ bụrụ na unu ma ihe ndozi ọdịnala bere ebe unu karị na-ekwe oyoyo were champagne na-enye anyị sef. Ha na-eme those things purposely anọkata nọ egbusie mmadụ. Ihe a na-egburu mmadụ ahụ just that so that you can keep that your mind occupied with something so that you get a chance to grow it. You got to get a chance. Anọkata na America asị ndị America we will give you slave people, we will pay them money. Ha bịakwa watch kwa ọ dị ya ka ndị ojii America ọ na-achọ ka ha chefuo the thing. Abịakwa again bidokwa Martin Luther King celebration, Malcolm X celebration, black slavery celebration. Ebidokwa again kpọrọ ụmụazị burukwa akwụkwọ slave again bịakwa na school chi akwa ndị mmadụ ka ekwa ha so that ka enwee ike imekwa ka ụmụazị ahụ marakwa you have to teach them their history. Nna ka uto ba history na nna m my father is in commit suicide in water, my father died by hanging. So do you like it? Here now okay now your father died by hanging, you were a police, you were caught by jiri egbe. Apart from nigga commit suicide, get the benefit of this thing now by knowing them. What is the benefit by knowing them? By knowing them, get the benefit apart from you destroying your mind, making you pathetic. Yes, apart from this making you pathetic, making you misery man,
kedu ihe this thing now ga-arụ into your life? Nothing. So o distract go gị now, enweghịzi time to do or think good thing because your mind e possess go with the evil. As a moment they taught you that thing, you possess with evil, then no more development, then that thing will cut off, that development will cut off. You got that? So that is all the game ka a na-akụ here, but ndị mmadụ anaghị aghọta the game. But no, what about if you want to do anything in life, you can do them, but know when to play and know when to go back. So ihe a bụ ihe a ga-eme ka ụmụazị anyị mara. The target of the land is anyị chọrọ science and tech here. We give them the information young. Ha gasịa school bịa, anyị agba ha weta that homework ahụ. Ihe niile a mere na week, bring them Saturdays when you come in. Ị na-abịa na ndozi ọdịnala, bring those weekly education, bring it. Then anyị eme ya master, anyị adọka ya mee ya master, nye ha ya back. Anyị akụsa ya, give them back that the same information but in a meaningful manner. Ị ga-afụ na nwa before ruo 14 years obido rụba something. Before ruo 14 years or rụba something, because of 7 times 2 multiplication or multiply ya, the same information will develop to higher level. If you rụba something, because this your children are demoralized, nothing, onwere ihe na-eme ha entice, nothing makes them, the only think about suicide, because onwere something na motivate ha, they have no motivator. Nothing motivate your children. Nke ifuru oburu afọ na akpagharị, nothing motivate them. Kedu ihe gịnị na-motivate ha? Nothing. No children, not even ordinary ifo nwa na-eforo anyị ifo adịkwazi, anazikwa ifo nwe ifo nwa. Kedu ihe na-motivate these children? Gwam. Ị ga n'ọpụ iwe ka ọ dị ka sadin. Ị gaa n'ọpụ iwe ka ọ dị ka sadin, ị gaa na abọ dị ka sadin, everywhere mmadụ ekpuchie ma nwata ma okenye. Nothing. No event, nothing. All this event a na-emecha eme, event niile a na-eme, all of them are program to develop the mind. Because I am not on a line. That's when I go no. We are not in a line. I am not on a line. So ndozi ọdịnala wetere this principle so that we can come into the pitch and play football. Kita ka ịba league, anyị bago league na, anyị kana na division 3 o. Anyị abago league, anyị na division 3 now. Emechazi ya abaze division 2, gbagoteza division 1. So here I bago now division 3. So ka anyị bago na league, so go ibe anyị na-eme ihe na-eme. Sele every month we will have the same, one feast. Every month we must have one. Anyị nwesịrị ndị mmadụ na ala Igbo, we have them a lot. So why can't we have events after event after event so that our children will have focus? Anyị nwere something I did about agwụ. O nwere a small mini story about agwụ. I did all these things ka akụziri ụmụazị. Ọ bụghị echi ọwụ na afa nna ya bụ agwụ, o jeche nje to chukwu ọcha maka gịnị asị na agwụ arụsị ya chọ mmụọ na-egbu mmadụ. No, but na nwata ime ha ka ha mara na agwụ mutation or mutable. Ịghọtago otu ọnụ na o nwere ike ọrụ onye ihe ọjọọ ka o nwere ike ichenji mebe ihe ọma. So o doo ya anya, ọ na-anụ maka ekwentụ, ọma na-enweghị mgbe ekwentụ bụ ihe ọjọọ, na ekwentụ bụ ikwe ahụ o ji esu nri ebe ahụ, nọ mgbe ọ bụ na ọ na-ediri ya okpughe ya osusu ya nri okpuchikwe. So all those things ọ mara amara, ọ bụ mgbe ọ bụ na oto ha na nụ ekwentụ ọma isi n'ọhịa, oto ọnụ agwụ o chenji afa ya, ọ sị na afa ya bụ osu nwa ala, osu nwa ugwu, osu nwa eke. Ọ sị gịnị ka unu na-akọda ihe a, o chenji afa ya to nwaanyị Sunday. All those things no. Ọ ihe kwesịrị ime from child. Anaghị amụ aka ekpe na nka. That's why if we na-anya moto, always then drive with left hand. Onye na-anya moto, watch ya na aka o ji anya moto left. O nwere ike ọpụtasị ebe dị difficult, or add ya right hand ya. Watch ya the thing. Mgbe ọ bụla ifuru ndị mmadụ ha na-eme atụkwasị aka na window, ọ were aka ekpe jide the steering, go and observe it. Ya na observation, observe it. Ị ga-afụ na people, most of the people, left hand ka ha ji anya the moto, because left hand will train him. A na-etrain.
asị ka ndị Igbo jisi ga na-amụ aka ekpe na nka because left is train onye ka ndị na-agba left ji eme ọfụma na bọọlụ because all training ka ọ bụ aka nri is not train. That's why eji eti ifu eji aka ekpe ti mmadụ ihe mbụ ifu anụ eji aka ekpe ti mmadụ ihe no aka nri that is aka nri wu anger onye lose control lost control mana aka ekpe wu that is ichi ịkpọta mmadụ kpọọ ya si bịa ichi ịdụ mmadụ ndụmọdụ jiri aka ekpe because of control. Aka nri enweghị control, so until you train aka nri to have control ebe ahụ ka ihe anụ a na-ekwuzi pụtara. That is ihe anyị na-ekwuzi omeji na achara now or to train right hand how to behave because right hand enwere uche. Osu ibeze train zie dị osu ozu nke emere train oruzie ezigbo ozu otu nke ara ị ga-eje train ya etren cha ya pụtazie oruzie Jizọs mgbe ahụ aka Jizọs ji wepụta mkpa 12 years Jizọs efuo ụnụ anụbeghị 12 years Jizọs efuo enwere osu anyị chụpụrụ ya achụpụrụ na o gburu mmadụ anyị chụpụ ya Okonkwo ọfụ ụnụ ọfịa tetfala part ọfụ ụmụ ọfịa ụnụ ọfụ na o gburu amalizari o gburu Ikemefuna na ọ dị sentinel egburu Ikemefuna chụpụ na village oje obodo ọzọ rụọ ụlọ biri ebe ahụ osu gburu ume anyị achụpụ ya ọ na nọtụ ọ na-agụleri jeje mepe obodo ntowekwe mechikwa again chigatakwa after ka ọ mụchakwara ihe niile ahụ mgbe ahụ o toziene buruzie osu Jizọs na otu ji batawazie back again ozie nwere physical force with spiritual control mgbe ahụ o nwere physical force without control kịta ọ tren go ọwụgo lada dị nyenwa bụzie trena na-etren ndị mmadụ etren you got that? So that is the game. anyị kwesịrị ịma na these two hands nwere ihe ọ pụtara 1 and 1. So 1 ị ga-enidi always to fight, nke ị ga-enidi always for training, and the train ha n'aka nri ahụ ọ mara ha na ihe the game close. So ọ marago mgbe ọ ga-eji eme ihe ọ bụla o nwere ike ime mgbe ọ bụla ọ chọrọ ime o kwesịrị ịma ya. Ihe awụ your responsibility as a human being to know them. Oh, because na na-agwa gị ya all your responsibility to know them. That's why you don't lose control and behave like animal. Or failing to know these things, you can be a victim. Failing to know ihe niile na-agwa gị, you have to be a victim. This is simple as ABCD, because your emotion overcloud the sense of reasoning. Then you nwere nsogbu. Oge ọbụla mmadụ gị na mmadụ na-ese okwu, oge ọbụla mmadụ asị gị mmadụ asịghị gị, every time bumpers okomoko, which you are nobody. You are nobody. Nobody. Absolute. Onye ike otu anyị na Facebook na ndị mmadụ ji Facebook ọkwa ha ịrụrụ ihu ebe onye a were picture na-eko tie na Facebook, ichekwe na ọ na ya rụrụ Facebook ahụ iweta ka o si wee, that is dozisi ọ bụ na Facebook adịghị. How can you show people these things? If there is no Facebook, then how do you show these things? You want people just to admire you so that you can be okay. Ya bụ ndị nkịtị ka na-akpọ ya. Ya bụ ndị nkịtị because ị chọrọ external admiration so that you can be okay. Nna nwanne, for you to be happy only when you are developed inside, that is real happiness, because you understand everything. You understand everything. You know that your life is yours, so the development is within. So you don't have any problem with the external world. You just observe them. People do something in how far age and none, so what they so here I never voluntarily to train our people. We want to train them to be better person for themselves, not for us. So here I never just to train you to be good, so that society we live will be good. Or about just want to be all Igbo, everybody Igbos, we nonsense. Get out. Anyị chọrọ ka ị na-ebi ọfụma wụrụ mmadụ, bara onwe gị uru, bara ndị nna gị uru. Simple as ABCD. Ị na-asụ Igbo isu Igbo, after ka ị sụchara Igbo, what happened? Ị na-afụ ndị Igbo na-ezu ochi na-egbu mmadụ. Ọ ndị ha na-asụ Igbo. Ha na-asụ Igbo na. So ọ bụrụ about mesụrụ Igbo mesụ Igbo, I don't care. Ihe mma bụ na that Igbo land ebe aha m nọ na Igbo ahụ. If you behave well, I'm happy. Ihe ọ bụla ị chọrọ n'ụwa, if we have, we can give you anything.
ndozi ọdịnala enwe ya we can give you. Ọ bụrụ na tomorrow if we have the chances to everybody in Igbo land just free education any children ọ bụla mere ọfụma even o nwere mgbe ọ ga-emeruo sef anyị ga na-ewepụta quiz for sponsorship ọ na ime ọfụma na result ịbịa ndozi ọdịnala aka sponsor you to the highest level of operation ma ọ bụ na anyị ruo dị anyị erubeghị dị na because anyị nwere ndaka mmụọ. So ihe anyị chọrọ ka people live a good life be okay ghọtakwa na life abụrụ datin ha chere nọ ya ka life abụrụ datin ha chere ọ bụrụ ụta nka life dị ọ bụrụ mmadụ je na Facebook na-akọ nonsense hey Igbo anyị bụ ndị Igbo ee Igbo ekene m ụnụ rubbish nonsense rubbish bọmbokla ọrụ ndị Jamaica na-enwere isi ịkọsịa this thing because ọ na-eche obu na onye asef don't have mind of his own. A na-ekwu na ọkụ gbara fada ọ na-ajụ ma ọgbara afọ ọnụ ya. A na-ekwu na ọkụ gbara fada ị na-ajụ ma ọgbara your society is gone. You have no society anymore because in Igbo land today there is no doctrine. Igbo of today there is no single doctrine. Otu nsi eje ụka na ajọ okoro egwu Jizọs ikwu onye ụka ajụ onye ụka nwere ma Jizọs mara mmeri mara Magdalene mara St. Paul na St. Peter na St. Jude kpọgodo onye Igbo jụgodi ajụjụ about his own way of life. Jụọ onye Igbo si ya just jụọ ya ajụjụ about his own way of life. Mmadụ ya ọ ga-akọrọ gị nonsense gbaga wakọrọ gbada agbada because onwe doctrine. Onye ụka ọbụla ma na Jesus Christ bụ onye Juu. Onye ụka ọbụla ma na Jesus Christ bụ onye Enuobe. Onye ụka ọbụla ma na Roman Catholic maọbụ nka ha macha those things. But onye Igbo kedu the basic concept of Igbo land ị na-eme omenala onye Jizọs a na-ekwu okwu ya ifu na ha na worship ya worship cha ya ọ ga-echere ha n'eluigwe nọdụ n'aka ndị Chukwu na maọbụ na ha bịa even though na ha ghọtaghị ihe ọ pụtara mana that is normal thing ha ghọtara. Okay now ị na-eme omenala Igbo ọ n'eluigwe ka ya echere gị ka ọ n'ọkụ mmụọ kedu nke wụ your own. Ndị ụka ya eche ha n'eluigwe you know it gịwa na onwe gị ebe a ga-eche gị ọ n'ụwa ka ọ n'eluigwe kedu nke what is your own ideology that project or makes you do what you are doing. Onye ha na-ekwu maka ya onye ha na-ekwu maka ya but ndị be anyị ha do understand is very difficult for them. Ọ bụrụ about just do something because na ndị mmadụ na-eme or somebody is doing no to understand ihe ị na-eme that is why onye ha na-ekwu maka ya ka ị pụọ ndụ soro ibe gị pụọ ndụ n'ụwa ka ị soro ibe gị pụọ ndụ ihe ọma na-asọ gị nsọ onye ihe ọma na-asọ nsọ n'ụwa mba na so why can't our people just lay low. Ndị Igbo ji wee sị na nwa efi na-eru na taa na were aṅụ nne ya ara anyị nwere ike ime ya anyị nwere ike iru na taa na ṅụọ nna ya ara. Ndị Igbo obi umeala ume ala forget all this nonsense anyị na-eme just cool down soro were nnọọ nwayọ soro ụwa nwanne oruo mgbe ọgụ anyị ga-anụ ọgụ abụrụ ya ọgụ jiri ọgụ ebido just ọgụ nke ahụ na-ekwu ọgụ nke na eluzu ọgụ because you are not prepared inside your mind. You are not prepared. Your mind is not ready yet to fight. So all fight useless fight useless fight because it make no sense. You have a plan, you have a doctrine, you have anything. Na-ekwu okwu ọgụ gịnị ka ihe na fight for just ị na-agba mmiri n'elu okwute ị chọrọ ịgba mmiri n'elu okwute ọ ihe ọ bụ na because ị nwere a program to run a society. Ịma na society you need a program. Ịma na society will code ka ọ fake na recreate. Ịma na society will something that somebody created. You don't know. It's not just o puru epu ka ome. Do you think so? It's na society si edapu ome. If you don't have the information that run the society eji wee create here, it can never work. Ọ gaghị work na. Ọ bụrụ na ị nwere information that run the society eji create here so that you can begin to
make them put them one by one again in order. It can never work. isi na asị enwere ndị bi na delta ha na-aza afọ Igbo ha si ha hụ ndị Igbo. Ị gaa Nigeria, their villages bụ Igbo name ha si ha bụ ndị Igbo. Ị gaa na Akwa Ibom, Calabar, Cross River, their villages bụ Igbo ha were Igbo. Very soon now ndị Ọnịcha nwere ike isi na ha bụ ozi ndị Igbo mana na-agwa ụzọ ndị na-aghọta ya akọ until your mother. Enwere ndị Igbo bi na America ha si ha bụ ndị America. Osi na ya bụ onye owudị asị ya kwuru na ewe Naija. Osi ya bụ onye America because why all they go fed up or because in the West nyere religion nye ọrụ nye identity nye passport ọ ga-eji aga anywhere ọ chọrọ ịga. Then kezi why did he ke ihe ọ ga-enwetazi sizie na ya bụ onye Igbo? What is the benefit? Okwu na ya bụ onye Igbo don't have any benefit. So because anyị aghọtaghị the danger ahead of us. Ị ga-ekwugide ihe ị na-ekwu till remain only you. Ị ga-ekwugide until only you remain. Ị na-anya na ahụ nwezi onye ifuru sọsọ ifuru John Benson John Michael Johnson. Very soon na Igbo ndị mmadụ no more Igbo last name, Igbo first name, 2 English names. Ọ ga-eme gị n'anya. Otu a ndozi ọdịnala bịara na because before ndozi ọdịnala abịa nothing like ọdịnala Igbo omenala Igbo anywhere in the world. So na Facebook, so na Google ka ị ga-afụ ya. Before ndozi ọdịnala go and do your own. Go ajụọ ese. Before ndozi ọdịnala so ebe ị ga-afụ maka ọdịnala Igbo na Google. But today is in Facebook. That means we are coming back. Before ndozi ọdịnala abịa nobody can proudly talk about Jesus na Facebook. Onwere onye nwere ike ikwu against Jesus na Facebook here. We started, we did it. We bring the Jesus here and Facebook and talk ya. Gwa ndị mmadụ na ihe a bụ nonsense. Enwere onye nọ here no about mind ka a na-ekwu maka ya na ọ bụrụ about picture. Anyị nwa bụ ihe destroy the mind before ndị mmadụ ebidozie to cover nonsense kwurugharịba. That's why we withdraw. Ihe mere anyị ji wee kwụsị okwu Jesus ahụ na then begin to mebisie ya ịma ndị anyị ka ha si eme ha abuse then because ọ bụrụ taa ya anyị chọbụrụ ime bụ ka anyị kọwara ndị mmadụ the secret behind it so that you can use it, benefit from it as well, so that you nweta the information because ọwụ dị ihe nọ gị n'ime ihe a bụ ihe ji wee so gị. So ihe anyị chọrọ ịgwa gị bụ the secret code of what ihe ji wee so gị before anyị ezie gị new ones but angrily ebido mebe ihe dị iche iche. Isi okay ndị adịbeghị ready for this food, we should not give them the food now, so ka anyị hapụ go there. So ndị be anyị ka m gwara ha sị ha nwanne jos were ihe fee n'abalị ka ọ wụrụ anwụnta. Jos anwụnta sị na now I want to begin as a new person, then every nonsense dị gị n'isi gasagodi ya na ahụ ka enwe ndị dị mma nwere mbọsị ichetere ihe je weta ebe itesara ya. That is clean here the brain, gasak everything for you. Don't believe ihe niile i believe before do go na ahụ. Question everything debe na ahụ. Now ka m bidozie n'isi okay ahụ m onye Igbo ka ihe ga-eme m onye Igbo, what will make me Igbo, then asị gị nọ ihe dị na ihe nọ just Igbo bụ enyi ịghọtago no to navigate life, just to navigate life, to brought you out from that water, to brought you out from this problem ịghọtago. So if you was a reason why to be Igbo is okay, yes now I accepted emego baptism now go m onye Igbo, then ị ga go to America onwe ihe a ga-eme agwa gị ka i change the identity because you know what Igbo means. You can only change identity ọ bụrụ na ị mara ihe Igbo pụtara, that's it. Because go on onwe gị na Igbo ndozi ọdịnala if you go the benefit of being Igbo. So onwezi ihe mmadụ ga-eme ọgwa gị now about Igbo you believe onye ya asị akụrụ na nonsense kwa ebe. But ọ bụrụ na ị mara all those things nwanne there is no reason for you to be Igbo. Ngwa nke bụ eziokwu ị nwere reason. Ọ bụrụ na maka ihe ndị na-akụghịrị you must be Igbo, ị na-atụkwa Igbo, ị ga-anụ nwaanyị Igbo, ị ga-anụ nwoke Igbo, nonsense.
ị ga-ekwugide atị n'ụwa, ị ga-ekwugide everybody will change their name to English. Anya gị ka ọ ga-eme unless nwere reason, nwere doctrine, so that ha na-ekwuzi about Igbo. Yes, they will be proud and say it anywhere, anytime. You don't need to force them to be. They have to be. You can't force anybody to be. They have to be, because you have never done enough work. Ancestors did it, then brought you here. They don't go onye ha promote of work. They brought you here. So if ọ na things anaghị aga ọfụma, that means anyị nwa bụ ndị debere the thing anyị anaghị eme ọfụma. So don't blame those people who go away. Blame us for not doing work enough. Blame us because ọwụ na ndị nna nna anyị eme ọfụma, anyị agaghị anọ here as Igbo. ọwụ na ha emeghe ọfụma, we won't be here as Igbo. So that means if there is something wrong, we are wrong, not them. Onwe ihe dị wrong, anyị nwa dị wrong, ọ bụrụ ha nwa dị wrong. So anyị nwa ya correct ya. And ọwụ na imekwe mistake single one, remain one thing. If you misinterpret any doctrine, you get it wrong again, because on a doctrine aka the code dị. On a that doctrine ebe ahụ code ahụ dị, you must get them right from A to Z at the same way they did them. So it just ime elevate, imebezi elevate based on ebe ahụ ha nọ, because you need ascend, you need ascension. So but ị ga-azọdo ụkwụ na nke ahụ mere eme wee na-arị, ị ga-azọdo ụkwụ na nke ahụ ha debere na anị wee na-arịgo, because ọnwụ na ọ bụghị ya, you are going anywhere. Nwe ebe ị na-eje. If not, enwere ebe ị na-eje. That's why njikwa ndị mmadụ nwanne, if you believe in this nonsense ndị mmadụ na-ekwu na Facebook, you will be the worst, because you will go and tell your children nonsense like otu atị why na isi Israel bịa. Ị ga-aga gwa ụmụ gị nonsense, they will believe it, because ihu most of these power people na-eme here today, osi ikwe ha n'aka, kwa nna ha gwara ha a sị na ewu na-ata agba, nwa ya na-ene ya anya n'ọnụ. Onye afọrọ nna ha na-eme ka ha na-eme, so ha jekwa were kwe datin pas kwara nwa ha back na ọ bụrụkwa na-aga. So now kịta ka ndị mmadụ kwesịrị ọpụta. Enwere Facebook now, ka anyị use one advantage of this media. August anyị na-aga na radio, FM radio across Igbo land. Ebe ahụ ka anyị ga na-agụ bulletin anyị every Saturday 4 p.m. anyị nwere congregation. So teachings all series every Saturday series. Anyị nwere ike ịgụ chapter 1, chapter 2, chapter 3, then anyị kọwasịa ya. Anyị ga-ebido n'ọnwa mbụ, ọnwa mbụ bụ isi, mbụ abụọ, mbụ abụrụ ofu, mbụ. Anyị bido ebe ahụ, anyị gụsịa ya, that is ọnwa ofufe, that is March, ọnwa ofufe. Anyị crossụọ, anyị ebido ladder ka a na-akpọ ya, ladder ofu to ite naanị. How the mind, how the spirit will come to your heart and live, how the God will descend into your body and live, because the body is the temple. So only when the body is capable, then the God will come there and live. So all this process behind it is so that ha bụrụ wizard, ma ha too, they will become wizard. Ihe anyị chọrọ ka ha bụrụ, ọ bụrụ ihe eji aka ọnụ, black people, doji, kanka. In a wee way, in a program. In a wee way, do you have any program that will educate your children? You don't have. Then why are you angry? In a wee way, nwere any program. So in on ala bekee, your children are going to school. Nwa bekee system. All the whole people in America, in Europe, mụrụ nwa, ke school nwa gị na-eje. Who wrote that curriculum? Nwa bekee. In Africa, all the whole African continent, school nwa gị na-eje, who wrote the curriculum? Nwa bekee. Then why are you complaining? Your religion based on your God oyibo, because if you use that name God, that means inside your brain all that God name exists. Who created this God? Nwa bekee. They did not tell you what is the meaning, because these letters, they are symbols. Until you understand them, you will be miscalculated and miseducated. And only miseducated, your children will be miseducated. So now you ask me, how do we get where we are? The only way we become the last man, or because of every education
nwa bekee gave us because they wrote these things, so they wrote it in their favor. Ha dere educational system in their favor, so they use colors. All these colors, the name they gave to color, they gave them based on their own favor. Then create God, then give God image based on their own favor, and all these things you practice them as reality, and now you come to complain. Iruo m nso amawa m ganya, iruo m nso ewere m ụra machie gị ntị, because the stupidity in highest order. How can you in government in Africa, if not French, it's German, if not German, it's English, if not English, it's Portuguese, and you ask me Africa is not good, Europeans are doing this, are doing that. So all the whole Africa niile colonization, after the colonization, ndị ọcha na notice debe company ha iwere ego gị jeti na Switzerland na-eme expect na onye nwere 200 million na Switzerland will do good, because ọnwa go against the contract, ha block wey ga hotel there. So by the person that by this man putting the money in Switzerland, odoga ya na onye a nwere ihe ọma, odoga ya na onye a onye nkịta, ọ bụrụ about nwa bekee. Onye aje were ego eti na bank nwa bekee si aje etinye ego ahụ ebe a, that means onye ahụ ebitere ya. Onye ọbụla tinyere ego na bank nwa bekee is ebitere ya, because why? Ọ gaghị eme anything to violate the contract with nwa bekee, because ego edi na be nwa bekee, o me ha anya nwa bekee ekpuchie the money. So ọ bụ onye ahụ bitere the first, ọ bụrụkwa nwa bekee. Ịghọta? So olesi ma onye ahụ enweghịzi ego na Europe na ego edi na Africa, mana onye ahụ mmadụ. Ma ndị a nwechara ego na nwere ụlọ, nwechara paspọtụ. Senate president nwere European passport. Senate president o ji British passport. And ha niile nwechara ụlọ na England. Ha niile nwechara ụlọ na England. Nwa ha na-agụ akwụkwọ na England. Ndị ahụ ndị anyị ga-esi n'aka hapụ ndụ mba na. So ya ka m gwara gị, because ọwụ na nwa ha gaa akwụkwọ na England, ha agagokwe the same school, English school. So the game continue. Nwa ya ha batakwa Africa, ọ ga-ebidokwa ebe nna ya kwụsịrị. Life nwa onye gụrụ akwụkwọ na England bata Africa enweghị too much, onweghị ike ọ gaghị offer too much. Jerry Lawrence gụrụ akwụkwọ na Africa, ọ gụghị na England. Ọ Scotland ka ọ bụ, mana ọ gụrụ akwụkwọ na Africa, ọ gụghị na England, because nwanne ị na-eri na-agụ mara ihe ị na-agụ. That's why nji gwa unu na anyị nwe na onwe anyị, we don't believe in external, we believe inside. If not, anyị ga-adị ka ha. Onye ọbụla believe na external nọ na Europe, nwanne danger ka a na-akpọ ya. All danger, it will betray you. Unless you don't believe in it, like we don't believe in the system. Anyone, no system, we don't believe in anything. Only we and the God and the universe. Simple as ABCD. So man, ihe anyị na-eme about Igbo ahụ, because enwere ebe anyị si wepụta ụwa, which is that Igbo land, and what we can give to the Igbo people, this instruction, this discipline, this their ancestors' way of life, for their own benefit and the benefit of their children. Not about because we want one Igbo body or one Nigerian body or one Biafra body. No. If you want, you can have it. All our own is simple. Give you this information. The society based on this principle will be the best on earth. So it's for your own good. About but to know these things, because thou shalt know the truth, and the truth shall set you free. Simple as ABCD. So about onye bụ ezigbo onye Igbo ma onye abụghị ezigbo onye Igbo, who cares? Mgbe ị nọ n'ime afọ na spam, okay, what is your identity? All these things we are given to you by family, by society, by everything. Unu ama ihe mere nwa bekee ji eme ọfụma, because the commerce, the country is the commerce. They created it as their company. That's why they keep control of the company. They control the company because they actually the company fail. Then Africa abụrụ commerce, abụrụ company. So that's why every money they put in their pocket and were. Na gwa m na ọ bụ na Buhari nwere company, Nigeria's company. Na ọ ga-ahapụ ya ọ na-eme otu o si eme. Ị na-agwa m na ọ bụ na all those president in Africa, na those countries with their company, na ha ga-ahapụ ya ka o ruin ya, enwere ụzọ, no light, no school, nothing. Ọ ihe ị chọrọ ịgwa m.
no, because anyị aghọtaghị na these things you have to do them with different mindset. Culture is based on different mindset. You must understand now for cultivation, then you go towards getting an information to cultivate. Ikwu about country, ịma na ihe na-ekwu about control a state to condition people. That is why every country have army, police and this thing. All these things in Africa aghọtara ihe na they don't understand it. That's why they are brutally killing their own people. They don't understand it. Ha aghọtara ihe na-akọ. So ọwụ na ịchọ ịpụ ndụ, educate your children so that ha are masters of tomorrow, so that tomorrow all these children will be under their control. Tomorrow ndị a ga-anọ na under their control. Ọ bụrụ na ọ bụghị otu ahụ, the life continues. Life is a story told by an idiot full of sound signifies nothing. Life is a story told by an idiot full of sound signifies nothing. So ọwụ na ịmata ya life, then life will make meaning for you. Ọkwa na ịmata her life, it will be useless for you. Simple as ABCD. As simple as ABCD until you know these things. Africa, ọwụ na ya nwere new breed children, forget, things will never change. If we don't have new breed with new ideology, with new mind creation, things will never change. Not even independent, not even anything. Ndị a na-ekwu na enweta freedom, things will be okay. They have a psychological problem. Nothing will change. If you don't have if you don't have educational system to educate your child, ị na-eche mgbe nweta freedom ka ibe mee. Ọkwa ndị ara ka ị ga-akpọrọ je dị ọhụụ ndị Nigeria, kwa the same Nigerian people. Ọkwa the same people. Rochas ọ ga-apụzi n'ala Igbo. Mbana Obukuta Obi ọ ga-apụ. All these people ị na-akpọkwa na-emeghe, they will still stay, they will be there. Nwere ebe ha na-eje. All these young boys now, they will be there. Nwere ebe ha na-eje. So they are from that place. All the whole senators, all the whole representatives, all the whole politicians, they are from the country. You got to go. So even our people don't know, ha chekwa na war siri ike. War is not hard. I can mobilize group tomorrow wherever anyị agbagharịba nyebe ndị mmadụ nsogbu. So only in plan for tomorrow you get problem. Plan now for tomorrow. Ọ bụrụ about to just to talk nonsense. Plan for tomorrow. Ọwụ na ọ bụghị ya nwanne. Somebody can come tomorrow and say my group is ya na ala Igbo. Before you marry ihe na-eme na calls for chaos. Before you marry ihe na-eme the land begin ungovernable. Fulani people ọ ka ha dị. Fulani people ndị mmadụ na-agbara ọsọ na Nigeria na-etigbu egbu one ka Fulani people dị. So ka m gwa gị na nwere ike na Igbo echi ihu na-ekwugheri somebody will come and buru egbe ofu afa si ọ bụ ha wabụ group a, everywhere will become unstable even in your own new state. Because na ịma na ya ghọta ha we don't understand onye na-agwa n'owo just ka ịmara amara so that you can anticipate problem, because anyị adịgo used to not anticipate ihe anyị na-achọ mgbe mmiri mama anyị wee ọsọ. Kịta dozie ụzọ gị, build your way so that tomorrow you want to say the freedom, then you have a nice place. You have a nice place. Oda adịgide one day things will be okay. Yes, but now can you begin now to build these things? Can you begin now to put them in order so that when the time comes, I want to work on at least 50% job, n'ime 50% work? Or ọdịrọ mma like that? Or ọdịrọ mma ka ibido kịta na-eme so that mgbe nwetazie your freedom, ọwụ na ịrụ na 50% work ka ị na-eche mgbe nweta the freedom ebidozie n'isi mgbe ahụ? Mba, all the same people ka ị nwere. Ọwụ na ị na-eche mgbe ị nwetara freedom ebidozie mgbe ahụ, mana ịbago na akụkọ, because all the same anụmanụ ahụ ọha nwa nọ ebe ahụ. Ha nwa ga-esokwe gị je die ọha nwa ga-eso gị ga die. Ị na-agụrị na akọ na anị, ị na-agụ n'elu na ibi na ofu onye nwere ike igburu egbe mgbe ahụ sie gị na Anambra chọrọ ịpụ from there. Na Anambra, even na Anambra ụrọzi Igbo sef na ha na-emechiseti Igbo.
ọ sị gị na Anambra ga-esi dị ihe iburukwa egbe again chọkwa Anambra na Anambra agaghị akwa apụ here na Anambra bụ ana Igbo you must stay here the same thing a na-emekwa unu now you must stay here is Igbo land in Nigeria you must stay is Nigeria otu a ka ọ ga-adịkwa live and direct just watch and see ya afọ ya o nwere ike ibi na o nwere ike sef ndị ngwa ndị Ọnịcha sim chọt na ha bụ ndị Biafra ma ya na ha ga-ese shidi the president of Biafra gba ha ga-asị gịnị Ọnịcha Biafra land no eburukwa egbe achọwa ha eburu egbe mgbe ha achọkwa ha so ọ ka mma ka anyị jido n'oge kịta ụmụ bikos nwere otu a ndị anọsị na 30-40 years ya na mgbe ha na-ekwu ihe ha ga-awa okenye so ụmụazị ya mụrụ ọfụ na ga-eto mana anyị ji n'oge na cultivate the mind of the children so echi mgbe ha ga-etozi anyị nwere aka nka ha mara gozi ha na-arụ ọzụzọ na program onwezi onye ga-apụta echi mgbe ha si ya abụghị onye Igbo ma ya bụ onye Igbo ọ wụzi onye Igbo based on philosophy ọ wụzi onye Igbo na mma ya kwuru ọ wụzi onye Igbo based on ideology ọ wụzi onye Igbo na mpa ya ma ọ bụrụ na aza afọ Igbo no o nwere reason to be an Igbo person so o nwezi reason to say abụrụ m mụ na abụ m because o nwere reason to be so that's why ndị a na-eme ihu na ihe a na-eme ụnụ ma ndị nwa bekee a na-eme ha because why they are privileged based on some certain ideology so ọ bụrụ na ndị ụmụaka anyị nwee privilege cultivate a privilege into their mind so ha too ọwụ ha maka ọ dịziri ọ ha maka defend the thing ọ bụrụ ọgụma you don't need to tell them because if there is no privilege in the western system ị gaghị afụ racism because privilege bute racism because ọwụ na onye ọcha aha nwa bekee ahụ emeghe datị na ọ na-eme onweghị privilege ahụ agaghị adị na onwe eziminin na so all that na ha na-eme superiority ha na-eme all the privilege ahụ nọ na the system ọwụ na ọ bụghị ya ọ gazi ịchọ ọrụ gịnị ya o nwere ike ọjọọ ịchọ ọrụ agaghịzi enye ọrụ because na enwere ofe onye ojii iji sọ ngwa ya bịa narị ya dị ọrụ so but o defend the supremacy enye ya dị ọrụ na chọọ enye ọbịakwana ịchọ ọrụ ebu ụzọ nye before enye gị nwa yes because why ka ọ defend that company of that company ahụ created there because ọ mmadụ nwere company mana ọ bụrụ na ya ghọta how this system and ya erubeghị ime country we are not up to anyị erubeghị anyị kara na level of culture anyị erubeghị country because anyị amaghị na country bụ see council commerce so anyị erubeghị there mmadụ deceives n'onwe how can 20-60 years after war onwebeghị dị onye na-eme ọfụma ọbụdị agwụ onye si gị rụọ nuklia nyegodi ndị bụ unu 24 hours electricity nye ha jobs feed them most of these people na-anara ego na west wee na-eme ego oriko most of this African country na-anara ego every month ha nwechara diamonds na gold after diamonds na gold a na-enye ha social a na-akwụ ha social after 60 something years independent so a na-agwa unu this ọ ka mma ka anyị bido n'isi let us start afresh ka ọ bụrụ not today ka anyị si pụta ụwa let us make na not this year ndozi ọdịnala bidoro ka anyị pụtara ụwa so that ka anyị mee na everything just move ahead from here ka anyị mee just otu we are new everything is new no religion no culture no identity nothing na ka anyị bidozie religion identity culture and everything do we select now so that we can be based on ideology not based on family mama mother say or father say or somebody say no so ndị mma bụ ndị Igbo ndị ndozi ọdịnala ọ na ibu onye ndozi ọdịnala nwanne iwe onye Igbo you your own I don't believe you no, I don't believe you because the only thing nwere ike ime m believe oge bụ na ọ bụ na ibu ma ihe omeji na aja I will believe you because ịma ihe wu Chineke which is psycho and dynamic I will believe you but if you don't know this thing you are danger to yourself so why should I be your brother why you want to impose identity on me irubeghị oge ị gaghị emenwe impose identity on me you can impose to yourself but for me no you are a free man you are free born
so we are together based on ideology. So because ideology ahụ nwanne ka ya na-akpọ nwanne wọcha onye na-ene ibe that is otu a mụ na gị nọ na n'azụ m anaghị m afụ enu n'azụ m mana ngwa na-afụ enu n'azụ m so ngwa ya agwa m na nwee n'azụ nwee chọrọ iti gị ihe zee ịghọtago mana ọ bụrụ na ọsụsọ ọwụ n'ime omeji na achara then you can do that. ọ bụrụ na ọ bụghị ya ifu ka a na-egbu m egbu service ụzọ nke ọzọ si onye ma ihe o mere bụtụ ịbụrụ onye ndozi ọdịnala ịmago ihe nwere ike ime na ihe nne nweghị ike ime so nwere ihe a ga-eme a na-ekwu isi mbada agaghị emeghere atị mana ọ bụrụ na ịbụ onye ndozi ọdịnala ka ị ga-esi ama onye mbụ ka ị ga-esi ama ihe nwere ike ime na ihe nne nweghị ike ime how do you know? ka ị ga-esi ama ihe nwere ike ime na ihe nne nweghị ike ime so we don't relate. Enwere ihe gbasara mụ na gị. Ị na-aza afọ Igbo nso what ndị na mba mmiri na-aza afọ Igbo ha si abụghị ndị Igbo. Village house Igbo name ha si abụghị ndị Igbo. So why should I be? Why should I be? So mụ awa onye Igbo mana ndị mma as my own Igbo bụ ndị agha kwere na ndozi ọdịnala ma ihe na-akpọ omeji na achara, because if not there is no reason for you. No reason, because nna nna anyị mere Igbo ihe nna nna anyị ji wee mee Igbo ka nwere ike ịdị n'otu. So Igbo were created, Igbo is mind, it's a creation, it's a separate entity created. Ikwehe na this entity, nwere ihe kwere na about this entity, you want to force yourself into the Igbo. Why? So you are free, you are free ime ihe ọbụla chọrọ go, but that's what my own life. So I would love to trust people I deal with. Mụ na gị na-eme ihe trust oge. Mana ọ bụrụ na enwere reason why I engage trust oge, then I cannot do anything with you because I don't trust you. It's my right. I have no base. My life is the body I live. Anything I'm put on this body, I have no life anymore. So if this body stop existing, I fly, I go from here. So what do we live? So that we bring the mind to be one, or we don't. If the mind is not one, there is no reason why. We if our mind is not one, we don't think the same thing. What is the need? Because we are Igbo because of Emeka na Ifeanyi. What is it? Oh, Igbo nke gị because of na na-aza Igbo name, then make no sense. Igbo nke m an ideology if you base indeed, because here na-ekwu ndozi ọdịnala izi omenala Igbo 120% of ancestors kama ihe mebụ na people don't understand these mythologies. So that's what we were hard. So people chekwa na enwere ihe ọzọ anyị na-ekwu iche. The mythology, the hardest something on earth is mythology. The most difficult thing to understand on earth is myth. Myth is heavily coded by people higher knowledge. By people with higher knowledge is very difficult to decode, because that's why ọ na-eme anyị na-ekwu ndị mmadụ a na-afụ ya as something omenala Igbo 100%. Ha nwa bụ ndị na-amaghị ihe ha na-eme. Thus because of na majority of people aghọtaghị the thing, that's why people follow them, because ndị mmadụ aghọtaghị ihe ha na-akọ na. That's why iwu ndị na-eje ụka ichere ndị mmadụ ma ihe dị n'ụka na-eje. Ọ bụ na ndị mmadụ bụ na Baịbụl aha dị ebe ahụ magic book ha ga na-eje. Oh, na ha mana ya incantation, that book of incantation ka ha bụ n'aka. No, as you say your mind will receive. Na ha bụ n'aka. No, sama ha na-agụ. Ka ị na-agụ the same kind of incantation. Oh, na ha ma this thing ha ga na-eme. Ọ na-emego di ha ị na-agụ the Bible na-agụ ya with as novel, you don't have problem. But ị na-agụ the Bible as belief system, then you have problem. You hold the two. Mana ha gwa ha on that thing. Ị na-agụ akwụkwọ as novel, you nweghị nsogbu. Mana ị na-agụ ya as a belief, then because the mind, unu ama ihe mind, human mind, you don't know what is human mind. Why is your mind? Have you take your dictionary and check what is mind? You were go dictionary you check here before what is mind. Check here your mind. Why are the mind? Unu ama ihe mere. Dibia is mystery. All forthcoming. Ọ bụrụ ihe ndị mmadụ na-eche. Ọ na ịghọta all those languages anyị na-use, ọ ga-abara anyị ezigbo uru. Ọ ya ka eji akpọ nnabịa mbe nnabịa korota nnabịa. Ihe eji akpọ nnabịa mbe nnabịa
o nwere igbo anyị na-akụ mgbe a na-akpa abịa, igbo anyị na-akwa na-akpa abịa, o mean mystery. Fourth copy mystery. Dibia is master of the mystery, but I have to go from mystery bazie na ojoro. This is exactly why the continent destroy, because we are the master of mystery. Before we begin to do useless sorceries, evil sorceries, then we fell from the heaven. We fail from heaven because of we begin to tap into the same mystery we use to develop, use it to confront somebody who disagree with you. It's not enemy. Because of disagreement, you tag the person enemy and use sorcery to fight the person. That's why we fail. I know everything about this life. Because why? Amụ adịrọ ka gị, ị nwere ike na-ekwe ndị mmadụ a na-eche ihe until when we die, live and die, all those people who know our life will bear us witness. I am not like you. Ndozi ọdịnala adịrọ like those things ndị mmadụ nwere ike ị na-eche or something like that. Enweghị ị ga-eme n'ụwa ka ndị mmadụ ghara ikwu anything. People will always say anything. People will see reason to hate. People will see reason to condemn. Always. That is natural way of human mind, because their mind is possessed with emotion and nonsense. So all normal for them to do nonsense na-enwere uru ọbara. Yes, it's normal. But mgbe ndị mmadụ ga-ama na ndozi ọdịnala the hidden secret of Igbo land, then ka a ga-ama na hemis or something. Before in your life, enwego mbọsị ndị mmadụ pụtara na-ekwu about omenala Igbo in a standard level. Have you ever heard that? Ịnụghana before since a mụrụ gị na somebody pụtara na-ekwu about omenala Igbo and compare it with anything, mechekwasị gị go and do your own research. Ọwụsị nke nwa bụ onye na-agba ọsọ, ọwụsị nke nwa bụ onye na-agbazi ọsọ si mba no, because you cannot even do your own research by yourself. You cannot even do your ancestors information. Gasị go and verify. You cannot. Hey, tata bụ eke, tata bụ orie. Ọya ọkwa ka ebele ga-eje eje ụmụahịa biko. Ọya ka ga-agwa ụmụazị gị tata bụ eke and so what? Tata bụ eke and so what? Ọya ka nwa gị ga-eri. Tata bụ orie, anyị nọ n'ọnwa agwụ, anyị nọ n'ọnwa ese. Ọ bụ ihe a ka ụmụaka gị ga-eri. Makes no sense. So that's why we don't talk about all those things. I match all those things. Mana ihe anyị na-ekwu, what is the meaning of eke? Only then ka ị ga-amata ihe bụ eke, then use all the eke for your own advantage. Tata bụ eke, nwere ihe obi. But ka ihe bụ eke? How do you apply this principle of eke for your own mind? Because all these things, they are inside you, they are within you. How do you control these energies? Ọ ihe na-ekwu maka ya. But mba, ayaba na anyị nke anyị ga-eme nke anyị. In Igbo land enwere ihe a na-akpọ village, nwere ihe nke ha. All those things ndị mmadụ aghọtaghị. In village enwere ihe ndị mmadụ nwere na village. Those things abụghị general principle. Ihe ahụ local way, because asị na nkụ dị na mba na-egere mba nni. So local way how to, because every village nwere ka ha si eme. So ọwụ na eruo that place, ọwụ na for example na this principle now, they know it, then condense the principle in a lower local manner, so that in the village na adịghị educated ga-aghọta ya. Ọwụzịa ka mmadụ pụtaziri in 24th century wee na compare na village ha na-eme different. Even ịkọwakwara ya sị na the same thing na ha village ha na-eme different. If you bring it back again, it still lead to the same thing ahụ na-agwa ya, but due to not the incapable of understanding this thing, ọ gaghị aghọta na ọ dị sentin aha ọ na-ekwu ka ị na-agwakwa ya. But because na emere interpret in a different level, nji wee gwa ha na Eucharist bụ ịwa ọjị, mana ndị mmadụ aghọtaghị ya. Enwere ihe egwu a na-agụ asị ka ya kesi agụ ihe. Enwere ekwu achebugo m datịrị. Enwere ekpere, enwere ekwu ha na-ekwube ndị ụka na-ekwu.
na-asị something Eucharistia na Eucharistia dị asọ. Ihe a wee ịwa ọjị, but before ịwa ọjị ị ga-aba mmọnwụ. So mmọnwụ aha bụ ebe ahụ ka a na-etichi gị ọkwa mmọnwụ nke ndị kịta aba na ahụ ka na-akọ ga-enwe ezigbo ihe na-eme ebe a ka na-akụziri gị dị all those principles. So a na-ewe iwe ọjị awa onye ka ọ ji eme mgbe ndị ochie ahụ a na-eme eweta mmanya asị onye a kpọọ dị mmanya. Mgbe ndị ochie ọ bụghị onye akpọ dị mmanya, onye mara mmọnwụ ka a ga-asị ya gbasa mmanya na ọgụgụ na iwe okenye mabeghị mmọnwụ, onye mara mmọnwụ ga-agba dị mmanya because onye mara mmọnwụ ma ihe ọ ga-ekwu, mara ọ ga-eji obie control the spirit of the mmanya. So ọ mago ihe mmanya aha represently inside his mind. So ma ihe a na-aka ọ bụrụ dị mmanya aha na-ata mgbe aha, so ọ na-agbasa dị mmanya, his mind nọ na this place abstract level of the representation because mmanya was symbol nwe ihe o representri. So ngụwa na-agụ dị mmanya nwere uche gị adịghị na mmanya aha, nwere ebe uche gị dị. Onye ji ọjị n'aka na-awa ọjị aha wee symbol. So ọjị aha o ji n'aka mgbe ahụ na-ekwu okwu aha, his mind is connected to somewhere. Radio otu go into radio, so jirizie the ọjị as a symbol because ọjị aha contain the same element aha obu because mgbe ahụ vibrate to that same frequency na ịbago to ọjị baa n'ikuku ba everywhere. So ijizi ọnụ gị mgbe ọnụ ahụ ị na-ekwuzi bụ ị na-emezi incantation symbolizes with this ọjị. So that's what ji eme apụtasị onye a wara anyị ọjị ya. So ọjị ahụ a na-awa ụkwa na nwere ihe ị na-eme, you are doing a ritual with the ọjị. So onye maka ihe because ndị mmadụ aghọtaghịzi ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ. So onye pụtazie ihe na-egbu ewu mgbe na-achụ aja, ọ bụrụ ewu aha, iwu a wụ symbol. Ihe a na-ekwu maka ihe ọsọ onye bara mmọnwụ ka a na-akụziri those things. Nekwe ihe ewu ahụ pụtara, ekwe ihe ahụ pụtara. Ewu a bụ just symbol. Ị na-egbu dị ewu a because ị ga-egbu dị ewu taa ya before. Mana ọ bụrụ na ị believe na igbusie ewu a Chukwu esi n'elu taa ma ọ bụ arụsị ebi n'ebe ọ nọrọ ọrụ mara ihe na-akọ. So ewu ị na-egbu nwere o represent something just igbu ewu ị na-egbu ka ịta ewu, ọ bụrụ ebe ahụ ọ ka ndị mmadụ just wee nwee ihe a na-eme because ị na-eme ọ bụrụ na ọ bụghị ya where is the culture? Ọ bụrụ na igbu hụ dị ewu, igbu ha ọkụkọ, ịta ha ọjị, mee nka, then no culture no culture. So all those things represent the physical aspect, but the real meaning is the mind, not about that in na-eme all the mind, but all those things will see ya kụziri gị nekwe ihe ewu ahụ pụtara so that you can do this thing yourself. Discipline. O nwere mgbe ha na-anọ na village asị gị mee ihe dị na-eme ihe na nsọ a na ị ga-eme nka. All those things are the way ọchalada. So if you avoid those things asị gị ma avoid, then the mind will begin to expand na-emepe ọ na-emepe, ọ na-receive more internal information, then from that place ọ na-agada, ọ na-elose weight, na-elose external weight, until the mind balance. So onwezi ihe ga-eme ekwe ya or reject ya. Mana kịta most of people amaghị how to reject some nonsense. Enwere ihe ị ga-eme egwe ha na ha amaghị ka ga-esi reject ha, mee ya absorb. Mana ọ bụrụ na your mind dị balance, enwe ihe mmadụ ga-eme ọgwa gị, ịma na ihe make sense, you don't need it. Ọsọkwa ya were eziokwu is make sense, I don't need it, then why should I take it? So ịtụfuo ya, onwe uru ọbara. So until you get to that level, ị mara na enwere something ị ga-emefu na Facebook sef, ọ bụrụ about how wicked ọ dị. No, kedu the target? Onye adere this thing nwere target into your mind. Ọ chọrọ ka o nwere ike mmadụ for example ịba Facebook na mmadụ asị oh don't mind that nonso ahụ, onye ahụ nonso ahụ onye oshi nka ịma na this thing ihe onye a ji wee kwu ya ka o wee iwe, ka o wee nonso iwe na yes na, but nonso fụ ya ịma ihe ọ ga-eme, onye ha n'anya dị ya fụ ya ọ delete ya because ihe onye a chọrọ ka ọ kpasuo ntị. Ọ bụrụ na ije gụwa ya, ịgụsịa ya o jee n'obi gị kpasuo gị wee jere ya atị ya ihu na ịda anya maka onwe ihe o mebiri mgbe ahụ n'ime obi gị, ọ kọtụrụ something off because mgbe ahụ iwe ahụ nwere gị something vibrate, obi gị vibrate, compress ya, release something na space. So to avoid that thing, you delete that thing, you delete ya, imebe ihe ọzọ, then you cover kwa that hole.
So all those things, you can master these practices, master ya before your mind will begin to develop, get set up to standard. You nwere ike control with anything. So ọ bụrụ na ọ bụrụ ya nwanne nwere ebe ị na-eje. So asị m na ọ ga-adịrị unu na mma maka ndị na-enweghị data ka na Afrịka ịma na data adịrọ dị nwanne. So ka emekwa na ya echi sị m na udo ga-adịrị unu, ọ ga-adịrị unu na mma. Ọ ga-adịrị ndị ndozi ọdịnala na mma taa, dịrị ha mma echi, dịrị ha mma n'ụwa nke na-abịa abịa. Onye ọbụla nwere ndozi ọdịnala ọ ga-adịrị anyị na mma. N'Ọgọst, ending of August, anyị na-emepe ọdịnala Cultural Heritage Center n'ala Igbo every Saturday 4 p.m. ma anyị nwere ike iche njikwa time ma ọ dependịrị na ndị nọ n'ala be anyị. Anyị ga na-enwe teachings. The teachings a ga-ebase on our doctrine omeji na achara. Every Saturday a ga-ewepụta some verses from this achara na ome, gosia ya kọwaa ya. Our children from 7 years, a ga-ata anụ mkpọ rie rice. Ndị okenye nwere ike ịbịakwa akọwara ha, a ga-enyekwa ha pamphlet gbasara omeji na achara, maka okenye chọkwara ngwe okenye chọrọ ibu uru ọbịa anyị kọwara ya. Ma ndị chief chọkwara ibu uru, we tell them. Onwe ya nwere onye a sị na onye jinikwa ọwụ ụdị ọkpara gburu nna ya. Onye jinikwa ọwụ ụdị ọkpara gburu nna ya, anyị kọwara ya owere adịa na nke oji anyị mara enwere nke ha mana anyị kọwara ha those ones ga-abara ha uru, ha ga-eji wee chie obodo ọfụma, ka ọ bara ha uru. Ọ bara onye ukwu, ọ bara onye nta, na-asị na-eme nwuru nwa ogwugwu ma ire nwa nọsi ike na ahụhụ anyị na-ata. Nweghị onye ọ dị obi mma, mana without chaos there won't be order. Human being came out of chaos because the sperm forcefully ejected from body, because if body had a hawk, sperm aga-apụta. So the body vibrated and the sperm ejected. That is the source of human life. So ịta afụfụ is part of the journey of resurrection. So anything without fire will never be renewed. So fire, everything must be renewed by fire. So ịta afụfụ is only thing nwere ike ime gị ịta afụfụ ka o provoke the thought that will lead you to elevation. So etegizina ịta afụfụ ka something na-adịrọ mma. So na onye dị ndụ na-afụ ihe ọma, eji wee sị na longer you live, much more you will learn. Ịta ewe na afụfụ as anything, just were ya as part of the struggle of life, part of elevation, simple as ABCD. So na ọ ga-adịrị unu na mma. Onye ọbụla kwere n'ihe otu kwere anywhere, if you are Yoruba, if you are Hausa, if you are onye ọbụla ịbụ, anywhere, once you want this doctrine of omeji na achara, you can have them. It's for child cultivation, for mind, for future of black race, future of Africa, future of mankind. Ọ ga-adịrị unu na mma.